ka ụmụ nwa virgin ndị eriri eri na ndị na-eri eri alụrụ ebe a na-edowe ndị ala ma akpọpere na tap ka ụnọ mara ndị nwe ebe ahụ alụrụ marakwana ndị bụ ndị ala ga-anọ dị ya. A lot of ụmụ atụrụ nwa virgin dị na box m na-edere m ozi na papa falụ psychiatric hospital na mpapa rụrụ ebe a na-edowe ndị ala ebe a na-edowe ndị ala. Yes, na ka ngwụ na-ezo ndị nwa virgin rụrụ that psychiatric hospital bụ members ya, and I'm telling you a lot of his members are going to be admitted there and they have already started admitting them there. Ndị alụrụ psychiatric hospital a bụ member nwa virgin ndị eriri eri because now psychological auto go their brain upside down. They are no longer reasoning as a human being. They get mad admit ebe a bụ ndị nwa virgin egbu follow. Ndị nwa virgin turn go their brain upside down. Ndị a na-achọ di, ndị a na-achọ nwa, ndị a nwere kidney problem, ndị a nwere liver cirrhosis, ndị a feel na Jesus na-agwọ ya nye m ihe niile. All of your psychiatric hospital is made for Nwababy virgin followers. Now they are brainwashing you, know, but on your bob na free. Go to me, Raji. Go and carry. Just but off on your na street, you know, you might use the brain too much. Listen, now the same person named Miracle. Now one is a one young girl. A million just a low hospital. But I don't know. Simply means na Jesus had a boy. Ngwane zieni o melunu report to paper tandala nderi eri nwa virgin ji. Afu nkono yasana na na-eche ka chifuo. Yasara na na nkete. Ana agologe akpato yi na umo ayiri na egbumo inu na toboro chana ma gwazigi him na member Nwababy virgin ga na nebe n'Imo State na Manchi Junction ni chefugo nwata kiri nwanyi nwa member Nwababy virgin ntiwaru na akọ ibo nsugbe na nkozelu ni him na haje mgbe m ga-eji kụrụ nwa virgin aka abụ kwụsị gwa ndị mmadụ na Jesus na-agwọ ya. Usi me ekpere ka Jesus m onye ngwụrọ ka gaba ije. Usi nwa virgin mepere n'ọnụ gwa ndị mmadụ ihe arụ je ụnọ bụ na enwere Jesus na-agwọ ya. Just na-abịa na ekpere ba ka anyị na-enwe nwere azị ndị ụka. Mụ na ya na-ababụrụ 5 and 6 eje mgbe ori akpụrụ mefije kene. Ifere Elijah Enugu okpuru ya last week. Onye ya bara ya jewo n'ọgwụ na-ekele ọla eke na-enwe physician. Mana gị nwa bụ nwa Elijah Enugu bụ ihe pụtalụ wee gọọla anyị egwu mmiri na-agwọ ya bịa. Mmiri na-agwọ ya, mmiri na-agwọ ya zo. Ka ụmụ nwa virgin ndị eriri eri na ndị na-eri eri alụrụ ebe a na-edowe ndị ala ma akpọpere na tap ka ụnọ mara ndị nwe ebe ahụ alụrụ marakwana ndị bụ ndị ala ga-anọ dị ya. Tonu ma ọfụchara fancha, tonu ma okpuchere fancha, tonu ma mechara fancha. Original, tie ni original, oresco, no wayo, no manipulation. We not they call any spirit. We they play the show. And I call on a hammer. Ndori biari buana bayano. Ndori biari buana bayano. Now, how about also with the neck burger and babu? A lot of them are told my virgin. They are box him. They was in a papa fallo psychiatric hospital and papa bro. Everybody doing that. Yes. Number one. Ezeaku yanji John Wamiken, you have no capital, maybe tata, he have the masses practical with evidence, but Ezeaku Bidoria. Only is Bidoro free hospital. Na Nibo, under Opuperechi, men of the open, Ezeaku. Anamaka, Anabuadro, Ezeaku, yeah. Man, Opuperecha in the 108 something years, Nanabayan. Extort our people. Name our land accumulates every day. Now, why no one maybe? Number one, he said, "Can John Wamike? Where will the moon name yellow? Where John Wamike? Negative. Now, Nwababy virgin, you know, Webane do Wendara. Simply now, Baloma Ezeaku, Akebe. Now, what you work, Kabia Macambuni, Ezeaku, Ebuka. Now, Jesus is on Sian, no one any power. Now, Jesus does not have power to heal any sickness. Because if Jesus has power to heal sickness, you will have not spent millions of naira building a house where you treat a mad person. Why you just pray the person will be made healthy? Then those money will be used to fix them in different businesses. Man, I did not blame you because the European denies you. You believe that you are a demon. That is why any day you are praying, casting and biting, you will never remember white people as witches and witches. The only person that will come in your mind is your neighbor, your uncle, your sisters. You have them the same way they demonize you as well. You demonize your uncles when you are praying. Your prayer point is against every witch said. Who are the witches? Your uncle, your neighbor, your nephew, your relations. The same way you demonize them is the same way they demonize you. So when demon jam demon, it become demonic.
So you are, any Christian is a demonic agent. Agent of demon and Jesus. That is the work of a Christian in our land. Fighting for Jesus and Satan. Is that not so? So now I'm coming in an angle you get understand. And me too maka no bi na ajo mi ke merigo mo ndoka. Now, iru no gwa ebe na edobe ndala gosi na Ezeaku ejofo na ekwu eziokwu. Na enwe Jesus na agwo ya. Ezeaku with 10 million with 50 plot of land. Kem kwete na mu aye me before ndo to ma support wasi. Igboto ofonye dale ngwulo ma ofonye police. Jesus me na ofubo zo ma do ogbugbu okwu na mmenye gi 10 million with 50 plot of land. Unu nchabo ndo ka gbo so. Ma si ka ni wetele mo onu. Ife na emekwa. That shows that you don't have shame. Because if you have shame, you have proved me wrong. You don't need to tell me today that Soludo is not the governor of Anambra State. I'll prove you wrong. You don't need to tell me today that the Tinubu is not the president of Nigeria. I will prove you wrong with evidence. Showing you that Ahmed Tinubu is the president of Nigeria. Do you get me? You need the whole money today. Name whatever na potawa na umaya. I will prove you wrong. Now prove me wrong. If I don't Jesus, Jesus. Una na-eme ka ndị mkpụrụ mmiri na ka ngwu na-eso ndị nwa virgin rụrụ that psychiatric hospital bụ members ya. And I'm telling you, a lot of his members are going to be admitted there. And they have already started admitting them there. Ndị rụrụ psychiatric hospital bụ member nwa virgin ndị eriri. Because now psychological auto go their brain upside down. They are no longer reasoning as a human being. Yes, because once you are a Christian, you are a mad person. What will make you go mad is when you are expecting those things that Bible promised you to happen. Now you go crazy. You have a dramatic syndrome. You have attacking a brain. In way you are not hormone of madness. I'm telling you. Mad meet virgin follow. Ndị nwa virgin turn got their brain upside down. Ndị na-achọ di, ndị na-achọ nwa, ndị nwere kidney problem, ndị nwere liver cirrhosis, ndị feeling na Jesus na agwọ ya nye ihe niile. All of your brain will turn upside down because we pray, you will fast, you will call on that Jesus, you will deprive yourself many things on this earth, and while hoping for those things to happen, you will get mad. So that psychiatric hospital is made for Nwababy virgin followers. Now they are brainwashing you, know, but Tonyara Bob and free. Go to me at the gang carry. Jaboto for Nyara and street. You might use the brain too much. We are still coming. Negent can land. Now, Ezeaku, your fellow men, I'm saying to one psychiatric hospital. Papa on Dara street. As Nam can never chinek and them than Ayala. Imagine a Catholic church in Kanagabu. To Pungawa grace of God. They better not church any of them. Then. If but as can away Jesus, Nisi Narod again. Then when I had and then on a blue flyover. Are you kidding me? Christianity, why are you celebrating evil? That is why whenever you engage a Christian, before you know it, or Brogon or Charlie or God, Jesus will power. I don't finish him. Born him. Maybe so do you but tell me about Jesus up and tell me Jesus monkey. A human ideology created by the white people to fool you. Now I'm here to quote you wrong. Ma akọrọ onwe ihe ga no na abani enu be. Gechenti. And when again kwuru bo kwase, we talk of video kwuru na internet abo kwase against Christianity and Jesus. Go on for Jesus no under me every day. When ebe nzodori okpa. Una for ya nwa busi, ebe nzodori okpa n'isi. Ona ebezi. Anya mo. Anya mo. Ezeaku le anya mo. Isabola mo anya mo mere mebere anya mo anya mo isi mo don wolo so mazi o ya kpodo onu na nka just meri ebere na nka meturi obere na nka dia dobe. Now listen on. Now the same person na miracle na gwonyi sa gwonye ngwulo emi ihe niile Jezero hospital ebe na edowe ndala simply means na Jesus ada agwo ya. And I quote you. I bet you, just go nyara na main road JD. Don't see what you are about there. No, chinya what you orgamaya and gamf. Number one, Anambra. Now, Mathias Ezeaku now on going to be one of themselves charity foundation for over 3 years before bid agitation or 2 years. Now when you do Jero after proper evaluation, I if you name here. Or for that when mental disorder of typhoid don't get in a mefano, malaria, typhoid of brain. Unando kasino ihe metal. Ihe mberede libitelo nwanne onye Igbo. Ihe mberede me onye Igbo. Onye Igbo ọ na-emetụtara oge si ihe mberede me nwanne ya celebrate Jesus. Mana ihe mberede me onye ọcha ofu onye ọcha mbe mmadụ niile n'obodo ndị ọcha.
everybody will stand up to save that particular one person. Man, here mberede me ezinụlọ gị taa, is Christianity ga configure the neighboring ezinụlọ nọ gị nso to celebrate Jesus na ihe mberede me gị mana o melofa. Tomorrow the same here mberede me nda ndị ọzọ nọkwa na celebrate ya. That's one je work na Reverend Fathers and Pastors na Nigeria group, which is some ngwa nezie anya. Ọkwa kịta ka nwa virgin mebere ihe na-ekwu. Practical mụ bụ onye isi bidoro ya rụọ the hospital. Ihe m gụrụ nwa n'ụlọ ọgwụ from August last year till now 115 women. Mụ bụ onye kpute nkobu. First in history. Na Igbo under religion. Under okpukperechi. Under okpukperechi omenala Igbo. But Christianity has been there for years. N'izu ayushi. Report to pay Peter. Ngwa nezie ni o melu report to pay Peter ndala ndị eriri nwa virgin ji. Afọ nkono ya sana na na-eche ka chifuo. Ya sara na nkete. Ana agologe akpata oyi na umu. Iri na egbumo inu na toboro chana. Na agbomo yo na je ibro yo mena na buze with about politics. Our people need the help. Go and join politics. We need Jesus or PG your community. We need to take over our land and help our people. Ma was give na member Nwababy virgin na nebe Nimo State. Na Manchi Junction on Chefugo. Nwata kiri nwanyi nwa member Nwababy virgin. Ntiwaru na akọ ibon sugbe na nkozelu ni hem na haje. Negent. Ihe nwa virgin meziri bụ ihe Ezeaku na-ekwu. Na enwere Jesus na-agwa onye ala na Jesus adịghị onye police officer. Kedu ka ụka ga-esi tinye aka ka ịrụ ọrụ ndị police na ndị dara ngwere better home or fight kwa ka government nye ha what it takes to live a good life. Una sine Ezeaku kwuo na asị na me nwe faith. What Jesus cannot do does not exist. Jesus cannot kill onye ala. That is why your onye na-eri eri ji wee ruo na ogweba na-edowe ndara to cover his criminal activities in our land. And I'm going to open up one thing. Na ihe nwa virgin na-eme unu be in form of kidnapper. Ịbịa kidnap or somebody na your family. In form of kidnapper bịa kidnap nwanne go funu ofu nna gị gbagbuo ya nụ narị 10 million gbagbuo ya chieteza azụ jegota one bag of rice nye unu si na bịa meru no charity. Aya ka nwa virgin na-eme unu. I repeat it again. Ihe nwa virgin na-eme unu in form of a kidnapper. Oto a fish magnet na oto a kidnapper si buru ya gbagbuo ya ma narụ the family ego. Now one of them gburu fish magnet chieta azụ go one bag of rice je nye mama fish magnet na bịa desi ya sorry na nwa ya nwụrụ. Mama fish magnet efewezie ya kewo nwa m ibe ezigbo mmadụ o ketekwa one bag of rice bịa nye m o ihe nwa virgin na-eme unu. Do you know the reason why I say so? Because now thousands of people go maka Nwababy virgin, hoping that Nwababy virgin with Jesus na agwa ya. Millions of people Nwababy virgin go criminal activities in Christendom, deceive who are sick, our pregnant mothers. Ndị boy dey treatable, believing in where Jesus no somewhere. Then when mmiri na agwa ya, one of them in Asaba ka nwa ya in Lagos refuse. Iwete ega ga-eji duje mi onogma, jegoro one can of water, one carton of water. May we be from Lagos Kenya be me and ayo. So of a Christian is I told you no ndala ko no, but once me na joke eje bele name 100 days fasting 200 days fasting you are a man. I go psychiatric hospital ibe man in 21st century ibe onye riri negant. Ihe nwa virgin na emu no bro Paul Peter to pay Paul. Ihe nwa virgin na eme unu now the form of ihe TB Joshua mekwala. TB Joshua ga na emechere unu miracle. I am a demon. I am a demon. I am a demon. Who are you? I'm a demon. Ebe na nke TB Joshua ga Satan na su pure English. And na TB Joshua me. Oda umoto moro no moto charge zenki asugo man aeroplane mato enyi aki. Oh my God! I'm taking a key of victory. Umoto yike. Ezeaku ebia. Tonu mboro dike. Tonu mboro dike. Mbia. Tofa. Tuva, Mathias. Nwa virgin, buru buja po police. Nsi andala. Una go here. Ma sopta ni. Neganant. Now, unu na celebrate na nwa virgin aroru no gweba na edowe ndala membia. Let me tell you, nwa virgin melo bogene. In form of a kidnap your first son. Gbagbu onya no. Ikwola nsom, osisi na go ransom you with the way be half, not even half, 1/4. We're going one bag of rice. You can be. Do you know how many people will go no believing in one virgin when Jesus na warrior? How many people this guy have? How many people one virgin my Bible my Jesus me go na nibu? The last person one in your family when the animal chuge only one kidney failure na ben nage or go each one and virgin. Mommy got that stroke. Believe or no send the gas and the or go that did the same thing. Now listen.
I repeat it again. Iye nwa virgin na kita ka mma na ndị ba enwe ụfọdụ ndị ba enwe sense. No wonder Nigeria politicians really that move. Obere gị na he were kwe akupe. Na we tan. I will build road for you. Amomo onye oji nwere brain problem o. The worst thing mere mu no wa bi no na etiti ndị oji. So onye Igbo fu denje mama. Iye niile na fight Ezeaku, Ezeaku bo Ezeaku. If you ga-ejigbu mbe evidence. With the picture mama ga nwe like us. Unu na kpe nye ejure. Ije se na nke nwa virgin goro mmiri ọ na-ere uwe ya na. Were ya mee mta shut up. Weta nwa ga ihe mụrụ ịgbazuru ọgwụ mgbochi mere ọ jiri daa ngwụrọ kịta gadara ngwụrọ rota. Negent. I repeat it again. Ihe nwa virgin na-eme unu gosi na ndị be anyị ụfọdụ ndị be anyị nwe sense. And that is why you can never have a good politician because they know you don't have brain. You doesn't have brain. Ihe nwa virgin na-eme unu be in form of kidnapping bịa bụrụ nwanne gị gbuo onye na-atụ ihe ego sikwa na ego ahụ natara gị bịakwanye bie gị sọm isi na onye na dị good. Mgbe m ga-eji kụrụ nwa virgin aka abụọ kwụsị ịgwa ndị mmadụ na Jizọs na-agwọ ya, kwụsị ime ekpere ka Jizọs mee onye ngwụrọ ka ọ gaba ije, nwa virgin mepere n'ọnụ gwa ndị mmadụ ihe arụ jee ụnọgwụ na enwere Jizọs na-agwọ ya. Jos na-abịa na ekpere ba ka anyị na-enwe nwere azị ndị ụka mụ na ya na-ababụrụ 5 and 6 eje mgbe ori akpụrụ mefije kene because he has done the practical work of it. What I'm fighting for? You know, nwa virgin pụta kịta na iru ọta efere Elijah Enugu kwuru ya last week. Onye ya bara ya jewo n'ọgwụ na-ekele ọla eke na-enwe physician mana gị nwa bụ nwa Elijah Enugu bụ ihe pụtalụ wee gọla anyị egwu mmiri na-agwọ ya bịa, mmiri na-agwọ ya, mmiri na-agwọ ya zo, mmiri na-agwọ ya, mmiri na-agwọ ya bịa, ọ na-agwọ ya, mmiri na-agwọ ya bịa. Ije lụọla anyị mmiri gwa anyị na mmiri gị na healing water. Gị bụ Elijah Enugu. Agwa gị nwa baby virgin ji go for kama na format nwa virgin ji kalụ gị top notch. And before you chukwutekwe format ya fega because you only mezi kita anyị na afia mana nwa virgin kwochizi na format anyị anwụsị ma gị se nwo because o chain go members ya niile wuti because ihe na-eso nwa virgin dị frustrated. I'm telling you, ndị na-eme mpoji oke kpuchi arụ ana number 1. Secondly, ụmụ agbọghọbịa dị frustrated. Ụfọdụ ka nwetachara ego ọfụrụ ụjọ na-atụ na Jizọs yema na Satan ya narụfe ego fa na faya ahụ ndị achọghị ịnwụ ndị ịnwụ na moto accident na-atụ ụjọ ndị chọrọ inwe ego ọ ya bụ member nwa virgin ndị dị use life ndị na-achọ dọkụmentị na America ndị chọrọ dọkụmentị na Europe ndị chọrọ dọkụmentị ndị nọ na-eche kọntra chọrọ na polisi na-ebunata ndị mmadụ na Dubai chọrọ ka ebunata ya ihe ọbụla ga-eme ndị nọ n'India na-achọ ka anyị esi tụta onye ọcha ọrụ ma resi onye ọcha ọgwụ ụdị ndị a na-eso nwa virgin. Mana anyị nwabụ ndị omenala bụ ụzọ ezogbo mma reality na-epụta ị na-eru ihe ọ bụla ị na-emefu ịpụta ịda na reality hit gị dị or not. That is what we believe in. Ndị gboo ji egwu anyị gị na ofu mkpụrụ aka lụta mana mee gị n'ozu ọla anyị na ha akọ mere akụ. Ihe ngwa gị 100%. Ọ bụrụ na nwa virgin pụta kịta gwa membịa praise the Lord o hallelujah o biko na onye yawa alụ jewe na ụlọ ọgwụ enwebe onwe onye Jizọs na-agwọ ya na Jizọs adịghị enye ego, Jizọs adịghị enye ọrụ, ihe na-agwọ ya medical doctors. But some na nwa virgin ya pụta wee mepee ọnụ kpụọ na Jizọs adịghị agwọ ya mma akpọ efije kenia because ihe o mere bụ ihe ha na-epreach ya men ka ndụ ka mebe jugodo onwe na ọ bụrụ Ezeaku kwutere ihe niile ma nke o mere megịta bụ mwa Ezeaku kwifere ebe ha na ha arụ ụlọ ekpere kịta n'Imo steeti hotel ka a na-arụ aka na-abụ hotel ka a na-arụ aka na-abụ ebe a ga-eji ụmụ mugu ka nkọzi eru na ihe mụ na nwa ofu nwa ya nwaanyị jee na Amanchi n'Imo steeti ka na-eme na Satọde ọrịa. Ọ bụrụ na nwa virgin ekunye taa gwa ndị ụka onye ọbụla jewu nọ na Jizọs ada agwọ ya na enweghị dị ka Jizọs na-enye ego na Jizọs ada agwọ ya nkịtị o na ọ dị enye ego na ọ dị enye ndụ ọ da akwụsịkwana mmadụ inwe moto accident kama na ihe anyị na-abịa ebe a bụ iselebreti Jizọs na-asị na ọ nwụrụ n'ihu unu. Ịghọtago enweghịzi problem with nwa virgin mma akpụrụ ewu efi mma akpụrụ efi dị ndụ jegbuo ori ya kene ya si ya dara n'ibu dike mana once no can deceive ụmụnna anyị alụ adịghọ nke deceive nwa Rivers State a young lady of 20 something years all the way from Rivers State wee jewe Lagos maka na o nwere liver problem kidney problem mma akọzi gị family ya jere on Saturday. Nwa virgin pụtara ya na gwa ndị Igbo na Jizọs ada agwọ ya na da agwọ onye ara n'ọnwụ n'ọgwụ na agwọ onye ara na Jizọs ada agwọ ya mụ na nwa virgin abụrụ ofu akpụrụ mmefide kene mana ọ ka na-agwụ na Jizọs na agwọ ya mbọsọ ọbụla o mepere n'ugbo na Jizọs na agwọ ya ka ngwago gburu more than 10,000 people died because a lot of people that don't want to reason who are sick believe that na nwa virgin nwere power anya n'ime
Obura phone ko nyara e video atie egwu na akpọ people that dad him suffering for me ma bolu gike ma bokwaro nik dad me ma on pack ibe onye Imo state onye Enugu na akpọ onye Imo state dad onye Imo state na onye Enugu state dad because of Christianity in one sense my brain by bebe ndoche nwa ọrụ bụ ọrụ ndị African job true of us. In the Western world, then we're all about Africa. Oh, yeah, borrow adapt to dog and all on this OG. Onyo Gina Rosora, na toilet, na safe on it, Jesus be mayor. You have not get the port from London and Berry. My mother naturally went a visa today. Just go on a UK or didn't I want baby virgin in all. And actually went a visa America. I just go on a Canada. And did it. But actually miss here. Jesus gave visa Canada. The same Jesus someone in Canada visa. Go on a central school at the Nabenag. In when you see a mad. Oh no, the form of kidnapper, I repeat it again. The form of na kidnapper, they are buru one negi. Boy, not a ransom. Cinema ransom, I got 1 bag of rice, better shaggy. In a Kenya, no visible mud. Haman no sense. The same way Undokasi using it, the same way politicians use. The same politician actually for 4 years, deny electricity, deny motorable road, deny running water. Get the next 4 years, Ben got one bag of salt. Small salt in area. Nyega one rapper in area. True of us. The same politician actually for 4 years. Then you look anything. Get you another 4 years. We then change and swap and ask we need to vote. And you get 5,000 Italia vote. It seems in one sense. Now I'm coming. Messiah on Saturday. On Saturday, can never near any Manchi. They drive up Manchi Junction. So I don't know. Now along Port Harcourt Road, they well developed community. Now my community because we na Manchi. We one guy in a there. I know na the guy in me. Makoni am from one base. Any medical practitioner for the no nya aro ade ho. Iyama. Oto amu no go into as when I help here basal health. I'm not a medical practitioner, but I know many things in medicine. So you bunde ma dey do no was. So you nyekura Karota hospital eba na treat them mad. Obrena no into health. If onya aro adore gama. Ntutu mmadu nkiti ye na yo nwa ki esifu ntutu mmadu do ga na aro adore onya. Mfu one girl na eri nni na akoko meba ka na me achichichi o na eri nni. Njira dey abayi me say a beautiful girl, how are you doing? I say fine. See, what is your name? Ogwam. Say, wow, are you from this community? I say, no. Say, where are you from? I say, I'm from River State. Say, where went you? Why are you here? I say, okay, we are coming back from Lagos State. Say, what do you do? Is that your base? She said, no, that she went there for prayer. Where joy are we? Ogwam no na nke baby virgin. Neganont. In this girl from nearby, but not be Zalaza. See, I get one more to also know this Homer boss. Why it's back and the best seller one at Lagos. Carry frustrated there by the man will help where Buria Nana here. Negant. We cause when you was there counseling, when he hold the Robbie. Oh, me pays on one Makachi follow. Now, how one was it? Check half of that. Now to pro Haniro. Niroka Falalu the following day. Now, a hotel or one baby virgin follow Chalaban a night was 75,000. A night, 75,000. And I know a night 75,000. A night. And we say, are you serious? Even now, when you come on Saturday, I gave the girl my contact and say, Abia, Beyond come to our hospital, we'll diagnose you. Where Pierre the girl, I can know, but you're not be a medical practitioner. I'm here, Pierre can know, or that way. Go to my down on a heart failure or not a kidney problem. If you want to Mbogoto be about such as if you don't have to police got that boy, you will put that boy name. Where's young Wabia? Can diagnose you again? Open heart failure, kidney, and Wakayama. Open kidney disease, kidney, and Wakayama. Open can treatable will help. Open go level, I am managing. That is normal. A girl of 20-something years. Je Jonya and Ellen in a man, Jine Puna Buffer. If you're not much, Johnson, one fine boy in a rainy dear. Ama, my chef gonna fetch Maria. On Saturday. Which is Henry no here. Let me call my lawyer. I think he was with us then. But what about his telephone? It's not twice. Now I can make call. Look at the number we have. Gene can now wagging. Iye merunobo. Rob Peter to pay Paul. Rob Peter to pay again Paul.
ekpuche go mezo kwudim no ibia form okwa as for what reason gi no nwogo malaria me glass ijero go ogwu nwa virgin agwologo ya malaria me last time ijero go ogwu hello my brother deba mgbede ọma o mgbede ọma enwe ihe ncho just keep brief olu gị that very dying eri na that junction ụmụ agwọ that girl si Lagos bata osna ya jeri megin that girl si Lagos bata alụ adịghọ anyị jụwale kede na-eme osna alụ adịrị ya nke m si ya bịa ebe ke treat enya ka ebe m si ya bịa Kebe m si ya bịa ketiri iti enya. Kedu ihe m si ya mezi after? Na ya contact ya gị. Yes. Ya contact ya gị ọbịa. That you look up for also ya area that gonna be hospital that I gonna there. Kamari hen. Procedure. Okay. Thank you so much. Dalo. Nna m kwesi na asị. Nsogbu adọrọ. Mbọsị reality ga-apịa gị. Nwababy Ezeaku na-agwa gị isi m na-asị. Ekpuchego m eziokwu dị m n'ọnụ. Mbọsị reality ihe ga-eji ma na eziokwu ka m na-ekwu obo. The person gị na onwe gị na-ebe a. Last malaria mee gị na ọkwa ije golo ọgwụ. Ana m ajụ ọkwa ije golo ọgwụ. Kedu ije defend okwu asị? Una na-atụ onwe n'afọ. A lot of you ga-enwe ọsa. Ọgwụ na-eme 100 days fasting. Oh, rabashida kaba. Onye China na-alụ ọgwụ ọsa gwa gị ga na-erichi nri anya to avoid ulcer. I nwere medical advisor na family gị kete nwere each family na London nwere medical doctor. Do anybody never? Each family na Western world be the Bible na Jesus nwere medical doctor. Ha nwere their own doctor. Each family. True or false? Ndị nọ abroad. But I can tell you 95% of you na watch me na Nigeria nwere family doctor. I'm telling you the fact. He nwere family doctor. Here with Jesus. If you monitor me, you die. Who they monitor you? Who they die? So you even when no power. People we hear me. Chubeya onye de man. Onye nyera Ezeaku. Anakoto wakeba. Chineke. Yova. Chuba dema. Onye nyera Ezeaku. Chineke. Onye nyere Ezeaku onye dị mma asị na ọ bụghị Ezeaku gịnị ka anyị ga-eme na kandụ kata gịnị ka anyị ga-eme asị na ọ bụghị Ezeaku gịnị ka anyị ga-eme na kandụ kata gịnị ka anyị ga na-akwa aka in Ezeaku name we are a winner not a loser. Oh, we are a winner.